Stand on the word of God. Onye na-asta okwu Chineke nọ n'ụwa sọ nọrọ kwasara n'elu. Chi hụ ụkọta lekwa awa. Ụmụazị ibe ọnụ nọ n'ime chọọchị, nọ n'ime shop na-eti ihe ha ga-eri. Unu bịa n'ụlọ chọọchị na ọga. E nwere awa eji aga chọọchị, Sunday chọọchị. Ụdị everyday, Monday, Tuesday, Wednesday, Thursday, ha nọ na chọọchị and standing on the word of God. Eleghị ga-eji eguzo n'elu okwu. Okwu ya ọsọgo gbakwasara. Ifeanyi, ele onye gị na-ese gị kwene ka ị baga mba na Ọwụ. Ọwụdị mba ka mba ga ọwụọ m ịma ịma ote m nwa okorobịa ọma na a na-arụ ọsị m arụ ọsị adị m ala ike m pụta mmadụ na-akpasu m iwe agafeteghị m ụda ndụ nọ n'ụlọ ụka n'aka m. I am stand on the word of God, the word of God ọwụ power ha si ele ote Chukwu siri ka ego were ike nye gị n'ime ka ị ga-ahụ n'elu okwu ego ị ga iwu onye anya ukwu ị ga-ewesịrịrị ihe niile na ya n'ahụ o keele gị nye gị ike sị gị dismawa unto the power ya wụ okwu ọbụla isi n'ọnụ gị pụta na ọwụ ike ka ọwụ gị ga-ahụ n'elu okwu ya gbakwasara si I standing on the word of God, the word of God ọwa ahịa wụ power onye nye gị ike kedu gị gakwa n'elu okwu ya n'ụfọrọ afọ ọ ga-eji ụmụ ogbenye ji ya kpụkpọ jiri isi gị ga-agharịkwasa n'elu ya onye ọdagbuo ya aka ọnụ. Ọ dị too bad. Ọ dị bad bad. Ọ dị ayi baddest. Ọ dị bad bad. Bad bad. Ọ dị bad bad. O wele m iwe ịma nga anyị ịbata na family anyị ada enye anyị enye ihe wụwụ wrong boys family anyị niile.